Anyị alaghachila nọ ndị ọma. O nwere nke na-ewute m nwa ọma nwa okorobịa na-etere anyị egwu nnọọ Jogodo Master nke wụzi Jogodo Master nke taa Tekno ya wụ na o jiri arụ. M na-asị gị biko ka Chukwu megide nye gị mee ka ahụ gị zuo oke nnọọ ka ịdịkwa ike nnọọ ka ịdịkwa 50-50 n'aha Jizọs amen. N'ezie anyị ga-agbafe ọzọ n'ihi na anyị n'oge abụghị nwanne oge anyị na-emezi kwarapụ nnọọ ma tutu anyị na-apụ onye ọma m ga na-ajụtụ gị ajụjụ ya bụ na m jụọ gị ajụjụ nke anọ dịka m fụrụ na iwe ezigbote onye Igbo agaraga onye Igbo ya bụ na ị ga na-enye gị bụ ihe nwere abụ na m ga-eji igodi ndị nke iyi na-enye gị ya m ga-ebido ka ebu ihe bụ ya na-akpọ shoe n'okwu Igbo akpụkpọ ụkwụ na trouser trouser akwa it's not akwa watch mgberekere oke mma jikwa gị ọzọ mana mechazie ndị ka ahụ dara m ga-agwazi gị ọsịsa ya mmasị gị gwam gwa m ihe dara kpi o wee daa yọm nke ahụ nwekwa ka o si daa amabụ m ya mgbe m pempe kịta masị gị na amụma ya dị okwu mma anyị na-anụ mgbe ọbụla nke a ga-anọgodi ya ma tutu anyị na-asachi akwụkwọ nke taa mma gwa gị ọsịsa ya mma jụwa gị ọzọ ka ihe bụ ihe gba mmiri wee baa elu akụ oyibo udo nke bụ ọkpa ahụ ya wụ nke ogige Chukwu gbara eze ị wetara ya ka ihe bụ akwa ahụ Chukwu fọrọ na-akọ gị akọ ile ị ga-akụzi aka mana nke ahụ dara kpim o wee daa yọ nke ahụ bụ nke a na-akpọ ike akwụ ọkụ ime ya ite akwụ ike ya ike nkwụ na ịma ike nkwụ ịma ebe ha na-egbu n'akwụ ịma egbuo nkwụ nnọọ ọ ga-apụ ụzọ nnọọ dazie ma ozi na mkpụrụ ahụ ga-adazi iyo ebụla anya na-akọwaziele gị ya nkịta ya kọwali odogo m anya egbuo n'elu ọ dakpi m dị mkpụrụ ya eso dayọm kọmpa ya iwe ndị unu echefa na ife nọ n'ime ya bụ oge aṅụrị oge a na-eji emetụ unu mma oge eji emetụ ka obi unu dị sarịsarị nnọọ ọ bụrụ onye na-enwe ọrịa obi ọgbake mkpụrụ ọgwụ anyị na-enye bụ gịnị ime ka obi dị gị ụtọ ya bụ gịnị oge aṅụrị mụ na Smart ga-anọkọ ebe a Smart o nwere isi kpọrọ n'ọwụ isi akpa gị n'isi mbụ si n'ọwụ Maazị Onyedikachukwu Maazị Onyedikachukwu 1 mbọ ha fee echichi afa nne m bara m ọ dị mma Smart dịka anyị ekwesị ihe gbasara ihe bụ ihe egwuregwu ihe njije nke a na-emeke taa mana abịa wezugazie na ya o nwezi nke na-akpọzi silima movies na ihe Nollywood ndị a ka imetụla ka nke ị na-emesi ike n'ime ha ịbụọ nke m na-emesi ike nke ndị be anyị na-akpọ home video ya ka m na-emesi ike ụla pasịkwa akụkọ ife na-eme na families onye ka m na-emesigodi ike na mana ọ bụrụ sị na asị gị nnọọ sị na ị nwere ike ịbịa nnọọ banyezie emewezie eke silima ahụ ị nwere ike ịbanye emewe ya ofụma na oke ọ bụrụ na asị na-eweta ndị mmadụ ndị nwere ike iji mee nke a ka ụdịka mmadụ na enwere ike iji mee ihe dị otu a ife ya ama bụ na enwere ihu eji eme home video m na-ajụ gị nwee ihu eji eme ọdụ sinema films ịchọwa nke sinema film ijewe na nke ndị DKD Alex Ekuboha na ndị otu ọ ndị ahụ bọta abịakwa na nke Nollywood anyị nke normal home video ejewekwa na nke ndị ihu anyị makwa afa ha so ọ ndị ihu a mkpọrọ na-awụ ndị eji ahazi sinema ọwụ na asịketa na ọwụ na abịa n'ifilile a na-eme ị ga-asị na ndị obodo na-akwanyesi ihe na ihe ndị a unu na-eme ka ọ bụ na ọ bụ ihe ị ga-eji nnọọ gbalịa n'onwe gị mepụta
n'ihi abịa na nke ndị oyibo ndị nwe ha ndị awụ ndị obodo na-akwanye ha na-emere ha nke a. Ọ bịa na ụlọnwa na-eme n'obodo a, ị ga-asị na unu enweta nkwanye site na ndị ama ama ma ọ ga-abụ ndị obodo? Nkwanye ịgwa gị ife a chọrọ ka ị mee ihe anyị na-afụ mgbe ọbụla. Mana ọ bụrụ onye gwara gị na-akwado gị na-akwanye gị ka ime ọghọm nkwado ahụ ụdị nkwado enidiri ị na-akwanye onye ọ na-agwa ife eme ị na-eweta ego. Onye ahụ ka m na-ekwu ha na-eweta ego ma ọ ga-abịa iweta ihe ndị kwesịrị ekwesị iji kwanye ihe ahụ a na-eme kwanyesiasị ngwa anyị na-asị ka emewe ihe dị otu a ka a na-emesi ike nnọọ anyị na-akwanye ya. Ndị mmegolo eme sinsi m ji mewe wee luo tata mụ na gị na-abụ nọ ego m ka m ji eme. na-akwanye onwe gị mụnwa na-akwado onwe m hazie onwe m mezie onwe m wee mezuo onwe m. Udo ịma na asị na mgbe ede nyere dike ya wụ na ọrụzie mgbe a ga-asọ ọrụzie na ọwụ gị na mmadụ esizie na agụwa bụ mmadụ na agụwa ga-eme nke a dị mma n'ezie. Mana dịka oge anyị si dịrịzi anyị n'oge abụsị gị nwanne oge anyị nọzi ugbu a na bye oge ga-eji na nke a biko nyetụrụ ndị na-ebido ma ọ ga-abụ ndị na-abanye ma ọ ga-abụ ndị na-eme ihe ị na-eme ị ga-enye ha ndụmọdụ ma ọ ga-abụ ndị chọrọ ịdị ka gị ị ga-enye ha ndụmọdụ. Ndị na-ebido ndụmọdụ mmenye ụnụ abụrụ ife ọzọ na-awụ mmasị unu jisi ike. Mụnwa mekwara nke m mgbagharịa dị ọbụla ife ụmụaka so ị agbagharịsi ike na-ejekwa ife nyocha a na-akpọ audition na ndị otu egasị wee baisia n'ife a na-alụ biko o nwere sọ ndị nna afụ ife ha asị gị na ha hazi eje audition na ha ide ejezi audition mana o nwere n'onye ma onye bụ ka onye na-emezi ije audition mmadụ afụ gị fụ mmadụ isi ebe ahụ wee kwa malụkwa ndị tinyekwa gị na ebe ị kwesịrị ịnọ. So ọnya ndụmọdụ nwere inye ọnụ. Ọ dị mma ka ebe nwere ike inweta gị na Instagram ọ ga-abụ na Facebook? A na-enweta m na Instagram nwetakwa na Facebook. Ọ dị mma ka ihe a na-eji enweta gị ebe a? Inweta m na Instagram wụ Smart Cruise. My movie page Smart Cruise Movie Production. Ọ ịchọkwa m na Smart Cruise Movies Limited. Afụkwa